Ma me camera. Owara ya gbage. Mba. Good evening. Ka bread eso kuru na mmiri branga beso English. Isu English ngi na-enwe hotel. Nwa bingo nwura nwe branga ga mputu data enwe data ke bia ge agwaga m isi. ATM data. Oh, network m kama echeji alarụ m ya. Iki nwe ho ibranga bia asugara mbekele me ama camera. E church here remove you. Onye hu na ga ma say wo sugar mommy. Branga bia form ga young girl. Kachala nka n'ihu. Oya, the way phone na bilioto lazo again ma hu ge. Each church, madam, I will remove you here. Madam, each church here, I remove you here. Here. Hey. Yeah. Nwa haka stretch out the vroom the mad even na airport. Go like this. Go like this. As you shift over by the left hand side. Yeah. For that place, stand there. Take her knock at Trowell and a vap and the mother na airport. Branga be wamishi. Let's size ya each lifter. They fu mad habago na one. Turn answer. Look at I'm a lifter. Urele no renko to kwapa. Urele no renko aneje meberi alo. Etrala no renko aneje awashi kanopi. Urele as you go back to no chile kabagoko. Oteli nwe gebi ange le manya. Etrala no kanopi kwa legisi. Urele kanopi ndem mmadụ kwa legisi. Onye mange gara dokanka. Mongande mega election mo burial chakara canopy. Hoteli nwe branga be rachre meze. Just all color kambere iri. Wapa akana soge. Bro telo mwanyi mega agbo na Lagos. Da were phone Toto she han no ka stretch an eja pa ibu na airport. Hey, lanya, listen. Itakushe, come on, wapu camera na ran takrega. Wapu camera na ran takrega to ya ni hu. Ti ya ni hu. Ti ya camera ni hu. Wapaka ni shigu. Don't hold it, no. What you know? Don't allow me to get angry here. You want your bed? I'm more Enugu State. Ebe Enugu. I'm more Eziago. Aya kwashe da to avoid noise ahụ na-abata. Kwashe door room gị. Noise na-abata bịa ka m na n'ihi na-ekwu ma ọ gị kwushi okwu ike. Hankare side ebe n'ezi agụ. Obele agụ mana. Hankare ebe na obele agụ mana. Obele agụ na wafia. Aya wepa aka n'ishi gị focus. Asị gị focus, don't come here to blush for me. Ebe a weba na-ele mmiri, ebe a weba na-eme shakara. Ebe a nga gị focus kwechiri nwa bingo. Onye hụ ihe chara na amasị filter akọfachala atọmba nọ gị n'ihu. Keep camera na face gị, were camera dewe na face gị. Asị gị were camera bịa gbuo te na face gị. Kwuo otu ọ dị iche enwe. Odi mmanụ ga-ekpata amụ aka na aga ị ga-aṅụgide amụ enye gị drip aṅụ a. Wepụ aka na ntị gị, wepụ aka n'ọnụ gị. Ịdị afọ ole? I did 30 years. Ele ihe mere iji tokum afọ ịdị ime? Mba. Asị gị wepụ aka n'isi gị.
ahụ si isi gị ga-akọ gị ụkọ gị buru isi ị na-akwụghị ahụ mmiri nwa bingo nwụrụ anwụ achọ gị na gị fọm wanity girl ịmasị isi ga-akọ gị ụkọ gị buru isi ị na-akwụghị ahụ mmiri 3 days 4 days na-ewubi ya mmiri ụmụ nwaanyị ndị laga isi chasa ha amaghị ihe ịbịara nga bịa kọrọ m oke isi na-ekpe ọ dị nnọọ ka signboard nga arụ ha plastic plate taka m ihu nnọọ ka injin gwọghọ ọka hey if I hear that ọchị here na Chineke agbaghị ọkụ here onye organic m sị gị wepụ aka n'isi gị wepụ aka n'isi gị wepụ aka n'isi gị onye hụ gị na elewele hụ gị na kamera na-achọ ese ma gbuola onwe gị ịbịa closer na ahụ ha brief ede n'otu ochi hara nnọọ ka standing fan ụmụazị na-eji ehi ụra nwa agbọghọbịa gbarala na sugar mommy iji ụmụ ole mepee ọnụ kwuo okwu iji ụmụ ole ejiro mụ eleghị iji dewe afọ ka onye dị ime nature toku mere gị afọ ọka nwaanyị bụ afọ mmiri ụkwa afọ mmiri erigo m nni iji eyi pant eyiro m ka ebe isi na-awọchị m anọ m Enugu enwele nwoke ibirila infection mbụ ha buru ibu mmadụ listen I'm not joking with you here and if you get me angry I will block you. Look at me very well. Sorry, here sir. I'm not joking with you Sorry. here. If you think I'm here to make fun of or you want to do caricature of me, sorry. From this live stream. Sorry, sir. Sorry. Madoleke epere infection golo. Mad is 6. Mgbe epere infection golo elotu ishi mata na epere ha goloria. Maka na ọ kọwa ahụ ka o yewe ha nsogbu so mmarụzie Ọ ga-adịrị gị na mma na ikwuru eziokwu nno because ana m like nwaanyị na-adị plain very straight. Otu echaghị ahịa anyị echaghị na they will not know na enwere ihe ịpa but I like motu isi kwuo eziokwu and itritikwere ya etriti m ya injection ole ka ị gbara agba m injection ọ karịkwa 7 golo ibiri ha ogolo nta ka ogolo ukwu nke ukwu na nke nta nwaanyị ifu Oria supermarket pere ụmụ nwoke banyị ndị epere goloria na mgbe ha patara ya ha mecha bịaghachi to you gị na ha continue maka na ha ahụ na etritiala m ya so ha sị ka ha lachite ka anyị continue kwa mbunyekwe ha ejekwa triti onwe ha okay anyị anachitekwa ego ele ihe mere na ị na-eji okpu ata ọ na-atọcha ụtọ ọ ihe mere ọ na-atọcha ụtọ gịnị ka ịrụ ha I'm a chef, I cook. ịsụ bekee ihe ama gbaghị aka ntị ịsụ bekee ihe ama listen if you swallow bekee ihe ama ele ya curse on you you chef you cook Sorry, nne-eshi nni. nwa bi nga ịbara nga abịa m bekee I'm a chef I cook ọ ya mere yi ga-ehu pant isi Chinese asịghị them you iri ghe o teleghe eghe nwa bi nga ọ nwụrụ anwụ onye riri eri ewe akwụla nke obere na nke nnukwu ewe ashawo ya ka m jụrụ gị ị na-agba akwụla ebe nne-eshi nni ka m nọ gbagadetin ọ ya ka m na-ajụ gị ị gbaala akwụla mbụ yes or no
Agbabeghị m ya. Mana m na-achọ igbu ya kịta. Ị chọrọ ịgba akwụla nga ole? Na village anyị. Listen. O wee ndị Room asị na gị ha batara na village. gee m ntị, room gị ahụ ị nọ reji, ama m nọ room ndị Akwampi. Be honest to yourself. Ebi. Ebi m ebe a ebi. Na room ndị Akwampi akwụ ya? Ee. Get the truthful. Nwoke ga-alike gị, nwoke ga-alụ gị. Don't come here again and pretend. Okay, sir. Look at the room na-enweghị space. It's just a man. Ele okpu nne bụ enyi na-eji satisfy ndị gị na ha arụ ha. Ka weta okpu. Ana m like Igbo. Ana m like ya. Ị na-alike okpu nna? Ee. Ele O mgbe ị wetiga gara? m time. Okay. Ị ji atọ ụmụ nwoke lụrụla nwaanyị? Ana m atakwa ụmụ nwoke n'ụwa anyị. Ọ ndị nọ na di ka m na-ata. Ụmụ nwoke nọ na di, nọ na nwaanyị, lụrụla nwaanyị na. Mba, nke na-anụbere nwaanyị nọ na nwaanyị ka m na-ata. Aghọta m ihe imi nụrụ nke na-alụbe nwaanyị nọ na nwaanyị. What do you mean? Ihe mmiri bụ ọ nụbeghị gị mana ọ nọ na nwaanyị o ji gị aka. Okay. Oh. Iwu onye oshi? Oshi akwụ ka m na-ezu. Oshi? Akwụ na ube. Oshi akwụ a na-ata n'ọnụ. Wepụta ihu gị ahụ ọfụma. Wepụta ihu gị ahụ ọfụma, the way straight. Wepụ aka ahụ mee olu gị. Ị maka ị na-aṅụ amụ? M na-ahụkwa ya, m na-ahụ ya ebe m nwụdebekwa ya ndiwi ya mana ọ nweta ya rie ya. Njụọ gị ga-esa amụ straight. Nwa bingo. Njụọ gị ajụjụ samụ straight. Ee, nna Pusi. Njụọ gị ga-esa amụ straight. Ị ṅụghị amụ? Ee. Kemgbe a tara gị wepụla nwa? Ewepụbekwe m. Ngwe nke bịa m ekurukwa. Ọ pụtara na akpa nwa gị adị mma nke ụmụ nwoke tara gị without then ọwa ọrịa ka ibi gị ha then enwebeghị mgbe ị tekerela in. Ha na-eme ya, ha chọọ ịyụ ha ewepụ. Nwa agbọghọbịa ya na ndị emeghe withdrawal method na-eso. Family unu enwere onye ara nọ dị a? Mba, awarọkwa onye ara nọ na famili anyị. Ụmụnne gị ọ dị ole? Ụmụnne m buru ibu. Akwa ịma na ihe anyị na-eme ebe a ga-aba na soshal midia niile. M gaa n'iru. Gaa n'iru, nwoke ọma. Mmiri ara agbaga gị n'ara? Mba. Enwere mgbe ị nọ taa ntamu na-eme gị? Ịma na asị na agwọ onye ara na-agwọ ya ntamu. So ọ maka na abụrọ m onye ara, ọ ya mere na ntamu adịrọ m n'ime. Otele gị ọ na-eshi ushi? Oshi ga-akwa isi. Enwere nwaanyị gị na-atara nwoke? Enwere unu adịla abụọ taa ofu nwoke mbụ? Anyị na-atakwa gwụgwụ. Anyị na-adịcha 8 sometimes. Taa ofu nwoke? Ụmụ nwoke abụọ tala gị at the same time? Ha na-adịkwa sometimes, ha dị 4 or 5. Taa gị? N'abalị ka ọ n'ehihie? Ma n'efifie ma n'abalị. Onye highway by Kromonto way. N'ọba zuru ejumaghe. Ele ụdị nwoke ị chọrọ?
nwoke na-atụ egwu Chineke, nwoke na-ama na-emezi withdrawal. Damn you! Damn you! Chineke gbakwa gị ọkụ nwa bingo nwụrụ anwụ ịchọga wuchi nwoke tụrụ egwu Chineke. Egwu Chineke ọ dịghị ga ewere otele gị mere washa mbezi. Egwu Chineke ọ dịghị ike ga egoro oge nna ma na-azịgha gị okwu egwu na-azịgha gị okwu nwa bingo nwụrụ anwụ. Ị nwere egwu Chineke gị para Gloria ekeghe ka ọrịa supermarket nwa bingo. Ịbara nga abịa agwaga m sị egwu nwoke na-atụ wuchi egwu Chineke. Wepụta that your face, wepụta that your face, kromonto girl. Branga bịa gwa m sị nwoke nwere wuchi egwu Chineke. Delilah gbara na amụ. Branga bịa gwa m nwoke nwere wuchi egwu Chineke. Tiwu Delilah nyere amụ, ga bịa nga etuwe nwoke nwere egwu Chineke. Ọ gbara amụ ngharị. Ịbela nnọọ. Ịbela nnọọ. N'otu ọ dị. Icha ama me wọta ịbara nga achọga nwoke nwere egwu Chineke. Agadi nwa baby. Ọhịa afọ ji tokumegu. Nwagbo obi hoteli ya yiri washa mbezi na amụ. Yala ụmụ nwoke. Ndị ambulance ha ataala gị mbọ. Ha na-achọkwa ịta m ụbọchị a m ga-abịa. Onye ambulance ọ taala gị nwa bingo. Ọ taala m. Nwagbo obi hoteli ya ga na-eti wow. Wow. Atawa gị eji anyụ. Ege nye lodi mkpu ị na-eti. Chiwemia, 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 Ogbuomo, Ogbuomo. Chiwemia o, Ogbuomo. Genotype gị. Genotype anyị gbachiri ike AA. Blood O group plus. gị. Kpọọ phone number gị. 090 43 47. Ịwọchịchalịa kwa izu ole ike ịwọchịchalịa. Mana ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe for Chineke agbaghị ọkụ. Subscribe or like ya gị share ya. Ọwara ya agbaghị. Ịwọchịcha ya gị gba nkịtị gị just know what ya takushie eze gị for what? Subscribe for this place Chineke agbaghị ọkụ. 090 43 47 0551. Obiri na aja ọcha ya kwa ị na-echekikwe lab ma ị nwere obiri na aja ọcha. Na-echeki